ndị na-esoro Amaokwe TV anyị na-ekene unu. Ọ ka bụ onye nke unu ọnya Hillary Chukwuebuka. Taa njem buru anyị wee gaba na nnukwu obodo amara amarụ gbaa gburugburu n'ụwa niile, ebe ama dịka Ugwuogo nke dị na Enugu East Local Government na steeti nke Enugu. Ndị ma na Amaokwe TV na-aga obodo dị iche iche wee na-ewetara unu ozi ka ihe niile si aga. Anyị na-agwa gị na-asị gị ka ị na-esonyere anyị ya bara gị ebe ọ bụla ị nọ. Unu anya n'akụkụ anyị unu ga-afụ nnukwu mmadụ anyị na-anọ. Onye ọ bụ onye na-achịkọta obodo anyị nọ n'ime ya. Anyị wesị ka anyị gwa anyị ajụjụ ọnụ ka anyị mara ka ihe na-eme tata na ya bụ Ugwuogo n'ike. Biko Igwe, anyị ekene gị. Kene ndị na-esoro Amaokwe TV. Ndị be anyị ekene bụ daalụ. Igwe, biko ị nwere ike iwe ohere a kpọpụtara anyị onye bụ ihe a na-akpọ ebe anụ anyị nọ na ihe unu na-eme tata. Afa m bụ His Royal Highness Igwe Barrister Emeka ọmụwa bụ Igwe ndị Ugwuogo n'ike. Ihe ndị be anyị jiri ọfịa afro agụ n'Ugwuogo n'ike, mana ndị mmadụ ọ na-amasị ịkpọ m Igwe kirikiri ebe anyị nọ bụ be anyị na-abịa na Ugwuogo. Daalụ. Ihe anyị na-eme taa bụ mmemme anyị na-eme taa bụ icheta ori ji ndị Ugwuogo n'ike. Anyị na-eme ya kwa afọ. Iri ji bụ na ji ka anyị ji malụ ndị be anyị, ekwuo na omenala be anyị na ihe anyị na-eri na ihe anyị na-akọ na ihe anyị ji enweta ego na-azụ onwe anyị bụ ji. Nke bụ akpụ ka abịakwa anyị na-akpụ ka na-eme, mana ihe ndị be anyị na-emekarị bụ ji, kpata anyị ji akwanyere ji ugwu tata. Ya bara gị. Daalụ. Biko ị na-anya unu amara na ji bụ nnukwu ihe n'ala Igbo. Ya bụ ndị Ugwuogo n'ike bụkwa ndị Igbo wee na-eso ekwe ya bụ ji. Tata unu ga-afụ mmọnwụ dị iche iche na ihe dị iche iche eji wee mara ndị Igbo ji wee dị egwu. Unu na-anụ maka n'ike, ị ga-ama na ọ bụ nnukwu obodo. Igwe, biko ị nwere ike ịgwa anyị eri nji a kemgbe unu na-eme ya, kedu ihe ụtagasịrị dịka uru ọ bara unu nwa bụ ndị n'ike? Na nke mbụ dịka si wee kwuo na ji dịka ihe ndị anyị na-akọ akwa anyị ji eledo onwe anyị anya bụ ihe a na-akọpụta n'ugbo eji wee mara ndị be anyị. Ọkwa ofu ji a ka anyị ji wee na-eledo onwe anyị anya, ji a ka anyị ji azụ onwe anyị n'ụlọ akwụkwọ na-eme ihe dị iche iche. Imechikwa n'ụzọ ma ọ nụọ nwaanyị na Baịbụl n'ike ma ọ bụrụ na ịbụ onye na-akọ ji nwekwanụ ya bụ ji. Ya bụ ji dị oke mkpa na be anyị. Ka gwakwu na eziokwu, onye mmekwa nke ọ na-eme ọ bụrụ na ije tụtụrụ nke onye ọzọ, omenala be anyị ama akwakwaghị ka ịfụ ụdị uru ọba na anyị na-eso ji wee na-akwanyere ugwu niile anyị na-akwanyere tata. Nke ikpeazụ, biko ị nwere ike ịgwa anyị na ya bụ eri nju na-eri ndị mmadụ na-afụta ya dịka a na-eme ihe ji ọfụrụ a na-eti mmọnwụ na unu na-efe arụsị. Nwere ike ịkọpụtara ndị mmadụ na ọ bụrụ ife arụsị ka ọ na ọ bụrụ ife arụsị ka omenala? Mụnwa na onwe m na-ejekwa ụka na nwa obere nke mmata. Ụka nke m na-eje kụzielu m emezila ka ife alụsị maka na ofuchukwu ka anyị nwere. Na-ekpe ekpere ụtụtụ niile, ihe niile, abalị. Onye na-akpọkwuru Jizọs Kraịst na nne anyị ncha bụ Mary. Mana na m na-eje ụka abụghị na ya mee omenala be anyị, maka na omenala ka a mụnyere anyị. Onye ọbụla ma onye ọcha ma onye ojii a nwere omenala amụnye anyị. Ọ bụrụ omenala a na-eme dịka be anyị, ọ bụrụ ji efebe alụsị esi ọkọmụnụ ya, a sị gị emezina ya na nka nnachi n'Ugwuogo n'ike. Mana ọ bụrụ omenala, anyị ga na-eme omenala anyị. Anyị ama ahapụ omenala anyị maka na ihe eji wee mara anyị bụ omenala. Ndewo. Ka anyị na-ekene unu bụ ndị na-esere anyị na Amaokwe TV. Unu anụghị ihe kwuru na mmadụ na-eme omenala eji wee mara ha. Ha bụrụ na ọ na-efe arụsị, ihe a bụ ihe a mụnyere n'ime ha na-eme ya, na-eso usoro ya. Ndị tolitekwe ha banye na ya wee na-eme. Ọ kọwakwara sị na enwebu ihe ọjọọ dịbụ na omenala ha na-emebu na ya chukwuru ọnwụ dịka Igwe ya na-eje ụka si wepụcha ihe ndị nka. Ọ ya ka a na-ekwu na change is constant. Igwe, na nke ikpeazụ Ugwuogo n'ike nwere ike ịgwa ndị mmadụ
nri dịgasị iche iche unu na-eri n'Ugwuogo n'ike na ihe a na-enwetakarị na buna eji wee mara ndị Ugwuogo? Dịka anyị si wee kwu na mbụ, ihe anyị na-eme tata bụ iji gosi ụwa niile ka anyị ugwu anyị na-akwanye ji. Na nke mbụ, a na-akọpụta ji dị iche iche na be anyị. Anyị na-akọpụta ya n'uju, anyị na-akọpụtakwuzi akpụ, anyị na-akọpụta ọna, anyị na-akọpụta iyekebe, anyị na-akọpụta ji nnu dị iche iche. Inekwa anyị nwere ana, ihe anyị ji wee mara anyị bụ ji, ihe eji mara anyị bụ akpụ, ihe eji mara anyị bụ ihe a na-akọpụta, ihe eji wee na-eme a na-etinye n'ọnụ ya na nke niile azụrụ oke na be anyị. Ya bara gị gị onye ọma na-esere anyị na Amaokwe TV, anyị na-asị gị agakwana ebe ọbụla, maka na anyị ga-ewetara unu ka ya bụ mmemme ga-esi wee mee. Wee na-asị gị ebe ọbụla ị nọ, ị bụrụ onye ihe Igbo na-adị mma, bụrụ onye ihe ọma na-adị mma, gbaa mbọ fụ na ị kpọtụrụ Amaokwe TV ka anyị bịa gosi ọha na eze ụwa niile ihe eji wee mara unu, ihe unu ji wee dị iche. Ọ ka bụ onye nke gị, onye Ahịnachukwu Ebuka. Daalụ.